My people, wonder shall never end. Another one don't happen again. Will not be small something. Prophet Onye Eze Jesus don't bust come out. He don't blow hot at some pastors, bishop, prophets. Not be small something. This one so he hot, my people. Make una carry on a jokote sit down, come listen to this one. Only my ear no fit hear this one finish, my people. He say any prophet or any pastors when they come out, they will start for altar. They will say, may they do donation, may they contribute money, say they will get this project, they won't do this one, they won't do this, they won't do that. He say they are fake, say they be scammer, say that they scam people. My people, not be small something. Now you only the talk for inside this video, my people. This one so it shocked me. He constantly talk say omelale, say not be about 10. You know, I understand. You say omelale 10, not be about 10. Oh, say it's still good to worship God. It's still good. Say na 210. Say all these pastors when they, especially all these pastors when they come out for altar, they say that they contribute money. They won't do this. Say they do donation. He say they are scammers. So say that they collect the money. That they take themselves as Papa God. My people, make una hear everything for the horse's mouth. May not come be say that my mouth una for hear everything. Keta makande pastors, prophet, reverend, no kanji abia. Ono kanji makia webia now. We na achakwa egbu ndị na-atụ egwu like ndị apụta ụwa. Ife ọbụna nna gị mee ka baalụ continue mee nya so nke ya na-eme na-abụ igbu mmadụ ma ọ bụ izu ori ma ọ igbu ndị mmadụ wayo. Ejikwana maka na ofu pastor ma ọ bụ ofu prophet nọ n'enu ọta na-ekwuyeli na nke ama ego ba afọ isi ịma na ndị Igbo be anyị ego ba anyị isi anyị ekwuyeribe mana ị bịa na Yoruba land enwe biggest pastors nwere private jet ịtọ ịnọ mana ha dị ekwuyeri so even na-achọ egwu ọnụ like ụmụaka nna fama dibia bosi gburugboo nne fama dibia bosi gburugboo ị na-anya omenala abụrụ ife ọjọọ ana m ekwu ya na-ekwusi ya ike mana nke bụ ife ọjọọ bụ nke iji gbuwayo nke igbu mmadụ omenala dịba gboo ụka bịakwa apụta m ụwa fụ ụka fụ omenala so na mana nke ndị against ya bụ iji ewe gwọ ọgwụ iji ewe gbu mmadụ iji ewe kechi mmadụ ma ọ bụ iji ewe gbu mmadụ wayo ịmana ịpụga out of line mana ọ bụ na ife ma gị ka ị na-eme carry on enwe onye bi ụwa akara aka ya bụrụ ime omenala ejikwana maka ala afa na anyị na neti wee hapụ omenala jee isi ka imebe ife na-abụrụ akara aka gị o nwee ka ịrapụ ya ije eme nke afọ ịma nwa ego ọma nwa ọgụ ma ọ jiri maka ndị mmadụ ewee like ya ma ndị mmadụ ewee sie ya onye a na-eme omenala ọ garapịa na ife niile ma eziokwu wee na-ekpudie iru n'ala emesịa ha ga-ife mere onwefa. I'm out now to use this fake pastors here anọdụ n'elu ọtafa na-ekwuyeli mgbe let me emphasize on this aka akanyagwu n'okwu ọzọ pastor ọbụla enwere meseji ndị ọ na-agba ụfọdụ ara edem sị na any reverend pastor bishop ọbụla na-asị ndị mmadụ mee donation na 419 ka ọwụ ụfọdụ na-awọtọfie efe egebero ntị kafa n'ihe na-ekwu ndị alụ ụka na-apụ ndị elili ndị filu na mmadụ bụ chukwu nye ha hapụ ife m na-ekwu kwuba ọzọ. Now let me tell you something. Na ebe mminu ebe a ịma na ị na-ekpe ekpere and ị nwere destiny ịlụ ọlụ a na-alụ a na-enwe destiny ya ọlụ a na-alụ a na-enwe destiny enwefana ọ prophet bụ ọlụ prophet abụrụ sọsọ vision ọwụ asị prophet even Christ lụrụ ọlụ na mgbe nke ya Christ lụrụ ọlụ na mgbe nke ya enwere ekpele nwa ọlụ ekpele. Most of the big men of God ata na-enye ụfọdụ secret assignment mana fama ngwa yi ha so ya n'oyibo no spiritual exercise. Ife biwe m bụ na mmadụ ị ga-afụ onye dị oji ọ na-akpọkwa onye oji bie na ọdị oji onye unu ejiri Baịbụl wee na-awụrịsị ndị mmadụ ụfọdụ mana ife na-eme bụ eziokwu nọ na afọ nwee ike bịa na nke m kịta ma ọ sọpọtụ amụ bishọp fasị achụ afa ndị na-eze bishọp ga-amụta ka mgbazi anyị
pastor gị afọ ọkwa pastor gị si na mụ bụ onye oru mmiri na ọma m gwata ka m na-ekpelụ ngwasị anya ma m invite edo m na na-ekpelụ ma m weta na onye abịa n'enu ọta mmadụ Holy Ghost fire agbabi ya ma ọ bụ owere ọkụnụ ọkwa na-edeliver ndị dị possess o nwere greediness ka ji ekwu ya pastor ọbụla na-ekwu against Onye Eze Jesus bụ greedy greedy ka ọ dị ebe nnọọ ọ sị gị na mụ na-efere mmụọ mmiri si ya mere m invite ka o deliver anụ ka m tokwu n'enu ọtụ ya ka m fụzi ya na ọkụ abịa ife niile a bụ ife eji awọrọ ụnụ ife eji awọrọ ụnụ ka ọwụ Onye Eze bụ ma m ghọta ka ọ na-ekpelụ Onye Eze bụ onye oru mmiri gị nwa bụ gị abụ sent ọkwụ ya gị abụ sent instead of you bụ ịlụ bụ ife dị elu ụnụ wụra na akazi geeti onye ọzọ na aka dị ka onye ọzọ n'ime ebe ebere kịta nwee lọkụ wọlịta nwuo ndị mmadụ ble wọchị ya fa believe ị na-akọtọzi ndị ọzọ ọ dịrọ mma ọ bụrụ ife ọlụ ofu onye ama nlụ ya ụdị miracle ọsọ gị na-eme ụdị power ọsọ gị dị you cannot deliver the whole world ọwa asị ọ bụrụ sọ ofu onye ka akpọrọ oku ọ bụrụ sọ mmadụ na-abụ ka akpọrọ oku ị ga-afụ onye ga-apụta gị taa sị ị ga-afụ onye ga-apụta na asị gị na ejezikwana na onye ama ọbụla na-ana mmadụ ego wee na-alụrụ ya ọlụ bụ 419 na fake ka ọ bụ onye na-ekwu ife a bụ the highest fake onye a bụ the highest fake chọọ ime ebere mere okpere akwụzina n'enu ọta asị ndị mmadụ na ndị ama na-ana mmadụ ego alụ ọlụ bụ fake ọ ga-asị onye ama ọbụla na-ekwu ife a ọgụnwa bụ the 100% fake ọ bụrụ ntu anyị ma na donation bụkwa fake donation bụkwa fake ịma na Chineke ziri ya ozi bee na-ekpelenụ ka egosi n'enu daa as a servant of God isi ndị mmadụ donate 10 million 20 million nke a ọ 419 ka ọ bụkwa ọ fake ka ọ bụkwa ọ fake ka ọwụ ma ka ọ nwere ebe Jizọs si ndị mmadụ ngwa wetanụ 10 million wetanụ nke a bịanụ ike arapịa onye ọbụla ikpesịara ekpere onye abịa okeneghị ewezuga donation na ụfọdụ chọọchị isi a n'afọ kịta ịfụ na there will be no more private jet ịfụ na there will be no more all this hospital ha na-alụ yes ị na-ewetala onye eze ọnụ onye eze bụ mụ alụlụ ụlọ ụka m by myself without even donation ọ bụrụzie ụnụ nwa bụ ndị ya bụ na edoneti kata ego edoneti si ego na-ejelu aka na edoneti kwa pastọ bụ napụta akịta asị gị na onye ama na-alụ ọlụ analụ ndị mmadụ ego bụ 419 nyanwa na-asị ndị mmadụ mee donation bụ highest 419 isi na Chukwu kpọ ya oku need senti kwụsị ire material ele na eni material na ya church na ya ministry ụnụ awas na ọnwụ ụnụ gana mma na ikpe Chukwu ya ebido n'ụlọ ụka ikpe Chineke ga-ebido n'ebe ụnụ nọ maka na ụnụ na-alaiki ka ọ bụrụ sọ nke ụnụ ka ụnụ ma ndị na-etiri ụnụ mkpu because ife na-achọ bụ favor chezo nọ mkpụrụ obi ka na-ele ọmụ bụ onye eze pụtara ife kwuo na m ada atụ bishọp egwu anọrọ m nda bishọp o nwere onye nọ ndị abụọ nda Chukwu enwere nwa mmanụ gbọ m sị m na onye eze na ife niile na-ekwu bụ ezie kama na ọ bụ na bishọp fụmụ na ya kịta na bishọp nwee ike egbu ya kweli si ya dị chọọ ụfọdụ mee m invite nje na nkefa si m because of ndị fara ma ọ bụ nke a ị na-atụ mmadụ egwu wee mejọọ Chukwu ijiri maka ịtụ mmadụ egwu wee si onye amụ ibe nya jee nke a nya mee nke a nya jee ebe na ya ife mfụsị na Christianity a bụ iru ka a na-achọ unu rapụza ebe Chineke zi unu na-eme ihe ọzọ echi niile ịpụta ide ka m kwa onye ama ga-apụta kịta asị na onye ama ọbụla na-ana mmadụ ego na-alụ ọlụ ka mmazi ife ije mee donation afọ ị na-eme ole ego ka ị na-achọ stika niile a na-ele ole ego ka ị na-achọ ọ bụrụ na ọ bụla ego dachịbanụ yes ọ bụrụ na ịbụ senti dachịba stika adachi onye bịa na nke ya edachi ya stika
onye bịa isi ya na-esi ka were free na nke a were free na nke a were free ewe ma na ịbụ Kraịst ewe ma na ịbụ Kraịst mana na ọ bụrụ na unu emere ya kwụsị na ịkọcha mmadụ ibe unu ọ bụrụ na ọrụ amarọ ibu mmebe nke anyị ọ bụ na ọdịnechọn ma eme oge na ọ bụrụ onye ifo nye onye mmanya alụzi ọrụ ọjọọ were gị wee lụọ ọrụ nụ mana gị a ga-asọ na ị na donation onye pụta n'enu ọtọ ya preach gospel ọ na-achọ favor unu amarịkwa ife akwụkwọ nsọ bụ na akwụkwọ nsọ sị na ọ bụrụ na mba niile fụsịa gị n'anya na ibu fake mba niile fụsịa gị n'anya ịma na ịdị njọ because na Kraịst ọ bụrụ mmadụ nchafụ ya n'anya ka ezi ka unu sizi eme ka unu nwa bụrụ senti more than Christ. Can you be righteous than your creator? Ife niile a na-apụta na my dim ede nonsense abụmọnụ ka unu bụ mana unu amarọ abụmọnụ ka unu bụ oge election luo onye politicha fa na-amara ebe ọ esiri aka adịgọta n'enu ọta mana onye ogbenye amalụkọba n'enu ọta abịanye testimony o enwe ebe a na-asị ndị ogbenye nọdụ nye testimony ebe afọ agbada mana ọ bụrụ onye politicha fa maka na fa ya anata ego onye ọ bụrụ onye politiks ama na fa ya anata ego ọ gbagote enu ọta enye mike mana ogbenye na-abịa chọọchị afọ elisi nsi o nwee ebe a na-akụlọs debe ebe afọ ebe a bụ testimony unu na-eme alụ ọnụ so wee mebi Naijiria unu sokwu mee ife mme ndị mmadụ ji wee gbajebe na omenala ji wee gbajebe na be dibịa onye bịa si so osi dị 10 million 50 million 100 million ka pastọ ga-esi wee nọdụ n'enu ọtụ ya hapụ preach hapụ miracle onye ya ka nji were rọta TB Joshua wee lụgide n'ọlụ niile ọlụ ifunu gị ka ọ kacha mmadụ nke bụ na nke ọgbọ ya dị iche ụlụba n'ọrụ na mebenụ miracle mebe apụrụ ndị pastọ aka nya ka akpọọ unu sent mana n'ịma na ịbụrụ sent material niile unu na-eli ele donation unu na-eli unu mee donation niile a na-eme enwe ndị ji maka na n'onwe ike fa mee ya kịta afe nwata miracle ọ bụ na unu na-ebunye ike dị ka ife na-afịọ rapụzia ka ife niile ebiri ike wetaba ego si rapụ donation fada isi na ịdị powerful hapụzia ka ife niile i mere ekpere wee tabalụ gị ego si rapụzia donation mana nke a bụ every year atọ na donation every month donation every year atọ ụfọdụ na-eme donation alụbekwu nọ na be nnaba ụfọdụ na-eme donation si afa alụbekwu nọ na be nnaba ụfọdụ bụ famebe mesi ofufa n'anya ọ bụkwa n'ihi bụ onye ama ndị mmadụ niile fụ gị n'anya ọga ma na inwe problem maka even Christ mmadụ nchafụrụ ya n'anya so onye ama ọbụla na-eme ka ọra niile fụ ya n'anya o nwee problem maturity adịrị ya afụbeghị m onye ama dị ka TB Joshua afụbeghị m onye lụgwe miracle ha afọ ife ọlụgwe ma si ya ete ifụbelụ ka ọ na-akọcha mmadụ ifụbelụ ka ọ pụta were mike si na ọ nwee ndị na-ana ego nwanne eme ọ gbasala ife ọbụla a na-eme bụ destiny onye do your own and allow another people to do their own. Ndị ya wata okwu a another way wata ya ndị ya na-awata ya get agwọ chọdụ m ịma ọ dị ka ọ pastọ ka a na-agwa si anya chegharịa pụnụ greediness ya na ọ nwere ebe ọ ya ebuje anyị greediness ya nwere ebe ọ ya ebuje anyị ha na-eti mkpu ejiri maka ego Facebook ya enye ife ọma iyi ekwu ịma nkwụzi ife ọjọọ iyi ekwuzi eli nwa m sef ọmụ bụ the last person nwee ike iji maka na mmadụ mee nke a ma nke ọzọ wee kwuo rapụ ife m kwesịrị ikwu eyi nke onye nwoke ibie ga-eyi egwu na generation a ka ị ya afụ ndị ọma ji connection anya isi ọ na-ala ka ọ bụ na this generation ka ị ya afụ ndị ọma ji connection kezi ife dị iche wit onye ụwa na generation a ka ị ya afụ onye dibịa jikwa polisi anya isi iji connection anya isi ị na-awụ ndazi ndị a dịkwacha ọ na-akpọ ofu okwu akpọ onye Chineke kpọ oku ada achọdụ nwee mma ife mmadụ na-ekwu ebe ọ nọ onye ọbụla Chineke kpọrọ oku onwe dị ife o ji ife mmadụ kwu n'ebe ọ na-eme ife ọma na na-alụ ọrụ nne ya ọma mmegido mmadụ ọma mgbu mmadụ mana nke unu bụ onye bụ enu ọta ili ya na-agba nya ka mmadụ cha wee kpọọ isentịnụ
akpọsizi anyị senti akpọ anyị senti ịma ivi na akwụkwọ nsọ okwu na mmadụ ncha ama mfe n'anya. You can never be holier than God. Onye awole ka agba big because of need elastic and na-eme donation. Ifuzi onye ọlụ ma na-alụ ọlụ mmụọ isi anya alụ n'ọlụ mmụọ n'ọrịa nyana na ego wee lụọ ọlụ mmụọ.